Kefi na eme inside. Akwụkwọ ka nna amụ n'ime. Akwụkwọ ka nna ajụ gị ife ka nna amụ n'ime Bible amụ enwe nna. Kelechi. Saa. Nwa ya cheriri mgbo onye oku ugboro ịtọ. Ama m iwu Peter na-agọnarị Jizọs. Ihe eche akpọ oge oku ugboro ịtọ ọzọ ọsịsa saa gị n'afọ. Kekwala onye asị nsa ka efe asị nsa Kelechi. Saa nem. Keke saa gịnị dị ka ebe na asa. Ma asazi na mụ na eyi. Saa azago nke ka ị na-akpọrọ m. Izego nkịta ka efe nna akpọla ya. Na-akpọrọ m Kelechi ọ na-ada n'elu ka efe na-akpọ. Ọ iwu bụ na mma akpọ ya oku ugboro ịtọ n'ụlọ bife exam ewu Peter. Ka efe na-eme inside. Akwụkwọ ka nna amụ n'ime. Taa. Fiofia agala ọnụ. Ça vite. Fiofia agala ọnụ ntị m afụ anya m. Akwụkwọ ka nna ajụ gị ife ka nna amụ n'ime Bible amụ enwe nna. Akwụkwọ ka nna amụ n'ime. Amụ enwe nna keke na akwụkwọ ka nna amụ n'ime. Nya akwụkwọ ka nna amụ n'ime apụtazie n'ezi nna amụ aka akwụkwọ. N'akwa m ihe na-ekwu. I was reading inside. Ọchị ike ekwu na-esi m na akwụkwọ ka nna amụ ajụ gị ife ka nna amụ. Akwụkwọ ka nna amụ n'ime nya apụtazie n'ezi nna amụ aka akwụkwọ. Ihe ọ bụla ị na-akọzi gbasa azụ ka m ọ dị time mmadụ kwuo ihe tọnụ ya to yours mmadụ kwuo ihe tọnụ ya. I was reading inside ọnkụ. Ọkwa nkụle ka m bụ ịkparịkwa m nsụwa ya ntị o. Ọnkụ na-enwele ego. Ọnkụ na-enwere